my morning coffee and my morning tea. So I'm using the opportunity to invite my distinguished Igbo Union members, my brothers and sisters. Ụtụtụ ọma nọ. Unu ma na a na-ayọzi anyị ayọzi ka anyị sobe Igbo, maka na Igbo amaka. Wee werukwa n'otu aka ahụ na-ayọ ndị be anyị niile, ebe ọ bụ n'Igbo ka asịsị soba, onye ọbụla na-ayọzi si sobe Igbo. Ihe mere ihe a bụ na anyị ncha niile ga-ebidokwa n'ụsọba anya bụ Igbo, maka na a sị na ebe onye bi ka ọ na-eme gịnị ka ọ na-awọchi. Ihe bụkwanụ na ndị Igbo anaghị etinye echiche n'isi Igbo a bụ na ndị ụfọdụ na-asị na ọ bụrụ na nsụba Igbo, aga m eji asụsụ Igbo wee nweta ọrụ, aga m eji n'asụsụ Igbo wee nweta ego, ebe gwanụ ka eji asụsụ Igbo eje. Mana unu ga-ama na ọ bụrụ na anyị chọrọ ka n'Igbo dị mma, ịma na anyị ga na-asụ asụsụ Igbo, were asụsụ Igbo na-enye ọrụ, were asụsụ Igbo na-arụ ọrụ n'ụlọ ọrụ na n'Igbo. Anyị mebe ya etu a, unu ama na ihe a ga na-arụpụta n'ala Igbo ga-aka n'ihe anyị na-arụpụta ugbu a. Maka na a sị na asụsụ onye na-asụ, ọ chọọ ịkọwa onwe ya, onu ya ga-adị mma n'asụsụ ahụ ọ na-asụ. Mana ihe gbasara oyibo, enwere ike onye ahụ macha ihe niile ọ ga-ekwu, mana ọ ga-esi sụsụ ya n'oyibo ahụ bụrụ nsogbu. Nwekwa n'ike ọ marụ ka ọ ga-esi mee ya, mana ọ ga-esi dezi ya n'oyibo ahụ ameghịrị abụrụ nsogbu. Ya bụ na eso m na ndị na-akwado, eso m na nwa afọ Igbo na-akwado si sụba Igbo, si were Igbo nyebe ọrụ, si were Igbo rụba ọrụ na Igbo, ka e werezi oyibo ka ọ bụrụkwa n'otu na onye ọbụla ga-enye ọrụ n'ala Igbo ga-amarịrị ka esi asụ ya bụ oyibo. Mana si were Igbo nyebe ọrụ, si werekwa n'Igbo rụba ọrụ. Esokwa m na-ayọ ayịya, maka na a na-asị na